Yes, the richest wine tapper in Nigeria. Yes. So welcome. So welcome, October 1. The richest wine in this cover. He's coming back. As you can see, he's coming back now. Let's follow him to his house. What do you think? My good people, you can see this is the hard-working man we are saying about. He's back. And if you check the time now, you see what the time says. Early morning, he said he moved out by 4 in the morning and comes back now. This is almost to 8 or after 7. Welcome, sir. Welcome, sir. You can see the house. Very mighty house. You can see the house. This is the border house. You can see the bench you guys see online. For the fake people and fake liars, you can see. Otenku. You can see. Otenku with swag. You can see it. Let's go for the business now. You can see. Wow. This is like how many gallons? 1. Let's count it. 1, 2, 3. Okay, this one is not filled. All this one is filled. Okay, let's count it now. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. DK Male. It's not easy. It's not easy. The man is trying. The man is trying. So like this, you get it every day. Okay. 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 Okay, depending on the amount of the okay. But now as we bring it down like this, you don't miss it anything again. Yes, and like this. Wow, that's good. Because yes. And I got there. Yes. Wow. As you can see. Yes. Wow. What of abroad? Okay, don't do the abroad. Okay. But why this thing that be like foam? Can if you close it very well, will you bust the bottle or the gallon? Okay. That's it. Okay, you are using that one you're holding to fill up the other ones. Okay. This one is direct palm wine from wine president. We talk one. As a palmina move. This one is direct. So my good people, if you want to buy permit from October 1, it comes straight direct to Amufe. Oh yeah, can you call the number please? 080. Yes. 6807. Yes. 3831. Please repeat it. For me, lesson with this story is that you can be anything you want to be in anything you are doing, anywhere you are. That is lesson one with Anna. A pan wine tapper. Look at this powerful duplex. For the be outside Nigeria, Mande be in Africa, Mande be na Western world. Alota bodo diuna, egota bodo di GLE on aba. E wata go boto tenku egota ge lutu diuna. For them medu business. I think na this life is all about destiny. E wata na asena the gift of a man. Make it a way for him. Open nya ne mepe the most difficult door for him. E wata go. For me, I believe in the phone in a memo word dedicated. I've got an electrician, Balano and Newi, Moon and Newi Biri, Moon or Rift the Biri. When you're on a one Newi, when you are going to electrician in the because all the popular.
afugo mekaniki gbalana Nicholas mekaniki anyị nwụrụ anwụ, may his soul rest in peace. Nicholas eme na ebe 5 years if I'm not mistaken to 6 years ọ nwụrụ. About 3-4 years before Nicholas anwụọ, Nicholas arụ n'ụlọ n'ụmụ Isiagu biri with panel beater friend enya na nọ na the same workshop. Ịghọtago? Etu akwa ka ọdụ ma ndị ọkada, etu aka ọdụ ma ndị mesin, ma ndị serving mesin, ma ndị na-erufu ụlọ rụchaa n'alụ ụlọ goro moto n'anya. Ịghọtago? It is all about dedication to me. Ama na ndị asịrị ya achọ ka ha kụọ asịrị, mana asịrị ya ahịa na-akụ ghọtakwo na with hard work and dedication n'ụwa onwe ndị ya inye ọfa ije America ha ekweje, ịgba ha ije London ha ekweje. Onwe video mmelu nse na ma like Lagos, some people na suggest him not because of na nọ na side Oshodi na because half na moto na agbafe side Oshodi na nọ na Lagos na no depend na side nọ. The truth is that no sokwe nya wuri Ikoyi, osokwe nya wuri VGC. I like him Lagos when I like Lagos. I like him East. So when if he develop na Lagos here special here attracting, that is interest way program. Personally to me, I like him EB UK, I like him EB America, I like him EB Umoboda. Asho nje holiday bata, nje vacation bata. Umoboda ha bulo ebe enwe so many people a program to work like that. Ewotana ha no na Nnewi kpata ego na Nnewi through anything ha na-eme, whether ọlụ aka ma ndị na-agbakwa ọkpa mmalụcha n'alụ Dr. Gozie ka ọgụnụ mmụọ na agụlọ m ọsọ n'ụmụtim jebe ka ifu duplex dị ebe a, ka ifife dị ebe a, ọkwa ọkpa ka ọ na-agbakwa n'ụlọ. Etu a ka o si wee dụ eji na maka na ndị mmadụ na-agbasi soro ha gbasịa, eji na maka na ndị mmadụ na-eje Lagos soro ha jewe Lagos, eji na maka na Abuja ka ha na-eje soro ha jewe Abuja, asị na n'ọ Congo na-ewu soro ha jewe Congo. Ịghọtara ife a na-agbaghị owu inu ụlọ okwu Igbo ka ọwụ. Ịghọtago? Ekwu onye emụrụ ife. Ịghọtana? Do dedicated n'ife ọwụ na ị na-eme. Shu ahụ ị na-alụ na-aba ya eme gị ụlọ ọgaranya. I'm telling you. You can even ịchọ kịta dozie ihe ntụ suppose isi wee lụọ ọlụ aha innovation, ọlụ aha enwe ihu. Ndị mmadụ esi na through the commonest thing you can overlook wee wụlọ ọgaranya today. Ịchọkwa ije gbagabe ama na a lot of people ya abịa gbagha ka onye na-ete nkwụ ya esiri ụlọ go GLE a na-ere 20 something million. Okay, why what you think na comment section. Dalụkwunu.